Ijemanti makola ga akụkọ. Ijemanti makola ga akụkọ. Akụkọ mere eme. O mere Kogi steeti mama. O mere eme. O mere Kogi steeti papa. Igbo ndị ọma meje mọnụ ala Owerri mụrụ m ni uchi na boshi nwe m na bụọlachi elekpa nnori elekpa ekeshi anya ga anwụ ine ala Owerri anyị Owerri nwoke mba Owerri anyị Owerri nwoke mba Owerri pikin ebe mana asị m ekele Owerri nwoke mba onye na-ebe ọnọle eriri manya gụrụ ya Owerri nwoke mba ine shala Owerri anyị Owerri nwoke mba hey nwanna na-ahụ na ihe mega a na-akọ ọzọ a na-eme gbaka m si anaba agaghị ihe omume anyị makọla gị akụkọ kịta wụ Wednesday abalị 4 nke ọnwa Maachị afọ 2020. ọkọ akụkọ ka ụkwa nwanne gị nwoke enyi anyị nwoke Maazị Uchehara Prince Chima Councilor that Owerri pikin. Ngwana gị ma ntị makọla gị akụkọ. Chi ewerela ehihie jie na steeti Imo ndị n'ọchị ọtụtụ n'akwa rịa ụyọ ikpe okpecha ọgwụ ala anyị shiri gbuo olileanya ihe dị ọha nwere n'ebe nwa nọ chụgbuo ya mbụtụ Mbaise kwuochi anwụhụ agahụ eleba anya n'ikpe ahụ ọzọ shi anwụhụ kwuchiri ike na ha nwokwukwara mbụ ya wa ha ahụ nwokwuru eke ahụkwa ha nwokwuru Eshiorie. ahụ Hope Uzodimma rịa gọvanọ Imo steeti ka Nduche Onyeagọcha onye wuburu odeakwụkwọ ukwu steeti Imo n'oge Emeka Ihedioha kwuru Ọsha Hope Uzodimma ahụwụ gọvanọ Supreme Court inyere ndị Imo steeti ahụwụ gọvanọ amanyi na ndị Imo steeti amanyi were ekete kpuchigide eziokwu ahụwụ ndị si Abuja presidency ahụwụ ndị mere Henry ikpe ahụ si anwa ha ga-ahụhụ a gọvanọ Imo steeti. Otu pati PDP na steeti Enugu azakọrọchana oche kanselọship chairmanship na ntuliaka elu ahụ emere na steeti ahụ. Na-esekwa ọrụ esishi ihe gị ike achọfuala ọgwụ eji agwọ nje coronavirus ya COVID-19 ka onye wuburu onyeisi INEC n'ala anyị ewu nda prọfesọ Morris Iwu gwara nwanne anyị nwoke wu minista okwu nka na ụzụ nọ n'aka ya sayensị and teknọlọji nda Ogbonna ya ọnụ ashanwu ha achọfuala ọgwụ eji agwọ nụ made in China ọrịa made in China bara ala Nigeria anyị leru ma ọgwụ ahụ ga-anwụ ka ọ na onye ga-enwusu ya ọgwụ Anna mara na shi nwoke ahụ shi Italy enweghị aha akpọga Italian man ịpaba ọrịa a Nigeria nwoke ahụ ka nọkwa one room ahụ etila ya ọkwa ebe etila quarantine mosquito shi ya kpakpakpakpapịa nwoke mmanụ manya
akụkọ kọrọchi mmanụ ruru 50 ya wụ 50 na steeti ya wụ ịgụkọ ara steeti Ogun na steeti Lagos ndị nwa nwoke ahụ nwere mmekọ mebi ndị pa ala ya akpa ma ndị ya nwoke liri ma ndị kwara ya akwa ejide na mmanụ 50 ndị kena-achị enyo ofu alashi aparala ahụ ọrịa ahụ etikwa nna nwo na kwarantine ya wee ebe a na-ele aganwu lee ma ga nwa ngwọ onye ọkaikpe ukwu ala anyị so ndị ụyọ ikpe okpecha ọgwụ ala anyị leba anya n'ikpe ihe dị ọha na Hope Uzodimma ewo Justice Nweze agbarụọla ihu kpando otu ya si hasaa olileanya ihe dị ọha nwere n'ebe ụyọ ikpe okpecha ọgwụ ala anyị nọ ya si omume onwe ahụ ga-enye ikpe ziri ezi n'ala Naịjirịa nsogbu na ọdịnihu. Enwekwa ihe chọrọ ịkpa ego ọnụ n'ahịa ndị anyị kwuru ga-edeba anya nga ahụ anyị akpịlie ya. Ejide na ụmụafọ ala anyị anọ ndị nọ na mba Cambodia ejidere anwụ maka igwuchacha ịntanetị fraud nakwa ịkpọrọ mmanụ na mba Cambodia. Chai. Aka na-achị steeti Imo Nda Hope Uzodimma aga ya ugboro abụọ akpọọla oku si onye ọbụla nyena ya aka onye ọbụla tila ya aka ka ya hụ mejie Imo steeti ka ọ wụrụ ịgba steeti eji ama akpụ shaya ha enwe ike ime ya naanị ya rụma enyeghụ ya ezigbo nkwado ekwesịrị inye ya. Nda Hope gakwara n'ihu mechi nwomarachi steeti Imo ahụ steeti nwo niile aya hụ bịakwa na ịrụ ọrụ ahụ enwe ego ya hụ bịara iri ahụ enwekwanụ ya onye ya hụ bịara bịa ịchụ ụbọ ma ọ wee chụma ya kpirikpirikpiri chi ya wee ahịa ndị ahụ ọpalakpuo. Maazị Dọchị Odogwu Owerri ekelela m gị nwanne mmanụ ọ garịla gị mma. Ndị pa egbe akpụrụla otu onye ụkọchukwu Katọlik aha ya Fada John Okopopu nga o si okpere ayọga na steeti Benue kpahechikpanụrụ ugbu ndị uwe ojii a na-achọla ndị kpụrụla fada ahụ nakwa ebe nwa kpụrụla ya jee ma chee aha na-emena. Icheki alami nwanne anyị nwoke Nda Sam Mbakwe Sam ọnụ n'aka Mbakwe asị kpakpa ndị mma na-esi ekwu n'ihi na mmọchị ga-amụbe mmemme ahụ asị ọchịchị ya ahụ kacha mma n'Imo steeti si ụzọ ndị ọrụrụ ahụwụ kpọmkwem ahụwụ ụzọ shichara ike. Hai Sam Mbakwe ebe na-ebe Owerri nọ Chineke gọzie gị ma n'ọnwụ ma ndụ Chineke gọzie gị Nda Sam Mbakwe. Akelechi Jackson Shima akpọkwala aha Hope Uzodimma ọzọ anagakwanụ m ime nini aganụ ahịa m gụga wụnụ news enwe onye ihe ọwụ onye ọwụla gbara n'akụkọ akọ ya aga m ikwesị Hope Uzodimma gbara akụkọ ma hafụ ịkọ ya enwe onye m sọpọtụ ga ahụ m anọ na m onwe m ahụ m journalist ndewo my brother. Amadi Ikweche nakwa Echeki ọsụcha ndị chịrị Imo steeti oge ahụ. Ndị uwe ojii na steeti Ogun ejide na otu nwa okorobịa ịnọ afọ 19 ya 19 years aha ya Rafiu Adelena maka ịkwaso nwaanyị onye nwe ụyọ nga obi ya landlady ya
iko n'ike. Aha landlady ya hụkwanụ ala aja ọhenwe eji akpọ ya. Akụkọ kọrọchi nwa okorobịa ahụ wụra fio werela ọgwụ ụra mmanya mma ke ya onwe ke ya wụra fio eji aṅụ were ya jee tiga ari landlady yo. Landlady ericha nnari ọhụ nga ọ hụrụ ya landlady arahụ rafia analie landlady ya rikọrọ ya elu anaji epi ahụ akpaso nwaanyị mmanụ ike. Ọ na-anọ nga ọ gbaga iche na mmanụ wee wu elu nwaanyị ahụwo lafiat ajeibe bịa jide rafio nga ọ nọ akpasoga mmanya iko. Hai ọ nga elile na ole anana ahụ na Ndị Stanley kwuachana ya ọchị ụkwụ n'anyị na mba ajọka ya ụkwụ n'anyị ambagharị mma anyị jisi ike yoruo yo asị onye gba akụ yoruo yo ama asị ọkpa ala akụ ọkpa oshere biko ụmụnne anyị ndị nọ ala bekee ndị arụ abụọ ụyọ ndị enwe abụ investment nwotelu ụyọ yogbu ayọkwala na ụyọ mgbe mejie ebe ka anyị yarị mma ebe use ebe ka anyị hafụ ya enwekwa ebe ọzọ anyị nwere. Yoruo nunu ye okwu n'anyị na mbari anyị mma yoruo nunu ye. Ekwuchana ya akpụọla mara ya mara akpụọkwa n'ofeke ya efere tiga isi ọhịa. Onye mara asụ ya sụọ n'ikwe onye amakwa na-asụ sụma ya mbara ala ma ọ ga-asụọ ya apata ụkwụ gị. He niile wee sụsụ esusu ọ na-dipendịrị ha ịsụfụ ara enidịghị ịgba gị ya gwa. Otu nwa okorobịa ejide na mmaka ukwu ya were ụtarị pịakashịa ya ahụ. O ji nnọọ ụtarị pịa mmaka ukwu ya agadi nwaanyị pịa ya apịa na apịa. Nne na ọkwa n'iwe gị iji apịaga mmaka ukwu gị udoro ụtarịrị kpa o zuru oshi ya shi olu. Onye pastọ nwa ahụ gwara ya shi mmaka ukwu ya ahụ ahụwa amụsụ ahụ riga ya amụsụ ahụ ji ọganihu ya ya na je were ụtarị pima nwaanyị mmanụ shi ya pigbuo ya. Ị na-akpọje na onye pastọ nna ahụ ya eme ya deliverance lemakwanụ nsogbu ụwa. Ndị omeiwu na steeti Ogun, steeti Lagos, Ọyọ na Ondo akwado na otu nche Yoruba Amotekun nwobinyere aka n'akwụkwọ iwu iji hima otu ahụ na steeti nwere iche iche. Onye ụkọchukwu inwe Adoration Ministry Enugu ewu Reverend Fada Ejikeme Mbaka Ọgụ ekwuola si ayahụ ji emefu nde $2 $2 million ewezigbo ego ọnwa ọwụla ayahụ ji eji ya enyere na ndị nọ na mkpa aka ndị ọrịa nakwa ndị ụwa eji akpụ n'ọnụ ahụka Fada Mbaka kwuru. Anna mara na si anyị asụbọrọ afọ ọhụrụ anyị n'ime ya ka Fada Mbaka kwuru si aya ahụhụ ka hopu n'Imo steeti ndị Imo steeti nwe ṅụrụ ya ahopu ahụ bịaga Chineke ahụ ji agala nwe hopu ụzọrị mma ịnafụ anwụ na ihe anya mmiri nwụọ n'ime ya. Omehụ abala 14 Supreme Court achụtuo ihe dị ọha na Figa Hope Ụzọdịmma Imo steeti ya wụọ gọvanọ Imo amụma ahụ Fada Mbaka buru emezuo. Mana ọtụtụ ndị ka nakwa ele amụma ahụ o buru anya abụọ shi nna ha ovukwa n'ọwa eziokwu onye ya Buhari eji anọ 247 tugba mola ya Buhari nọ lejikwara anya shi Buhari na ndị otu ya gwabe ya
he gị ma ebe ọwa onye eji ege na ntị anazie ya shia dị eji duo n'ihi na ya na mekpe ahụ ya emezi asị ife ọwa amụma ọha ọtụtụ ndị mmadụ kwuga mana anyị si Chineke nna n'eluigwe aya mara na he niile mere aya mazurula kpa he niile si mee. taa ka Polytechnic ka ibe ya n'ala anyị Naịjirịa ewu Federal Polytechnic Nnekede ka Reverend Dọkịta Michael Chidebere Arimanwa nọ n'isi ya ga-eme emume nnabata ụmụ akwụkwọ ọhụrụ nke ugboro 42 ya 42nd matriculation ceremony na ụyọ akwụkwọ elu ahụ nọ na Nnekede. Chizaram Nnamezie anyị ekelela gị, ọ garịla gị mma. onye dibịa eje agwọla otu egwu bọọlụ Liverpool ọgwụ anwụọla. akụkọ kọrọsi onye dibịa ike ahụ eji agwọla otu egwu bọọlụ Liverpool na England anwụọla ebe Chelsea nọrọ na anyasụ echi gara aga jide otu egwu bọọlụ Liverpool were ọkpụ goolu abụọ characha nwa enwe ike sa afụo otu pịawa nwa azụ chụgbu onwe chụfụ onwe na amamiko FA Cup ke mba England. cheki akwanoshi otu egwu bọọlụ Liverpool na izuụka abụọ gara aga ka otu egwu bọọlụ Atletico Madrid nọ merie mmeri mbụ nwo nwere anọkwa ka aha aka ka ahụ mana ga agbara ha nwo otu goolu nwasa afụ ha otu ngwụcha izuụka ahụ kwa otu egwu bọọlụ Watford ndị nọ otula ndị raga otula tebụlụ EPL ya English Premier League ejide Liverpool ndị nọ elu tebụlụ EPL ejide nwo pie nwo 3-0 ya ọkpụ goolu atọ asa ahụ otu anabịa anyasị echi otu egwu bọọlụ Chelsea anala ihe niile lalucha gbanwo ọkpụ goolu abụọ nwa asa ahụ otu 2-0 anala anyasị onye dibịa nwa gwụganwụla nwa ọgwụ nwere ike ọnwụ na hey ashim onye ọwụla si ihe uche hara Prince Chima that Owerri pikin mega ahụrị ya mma ya na-akwado m na-ele m na-ashia meseji m Chineke egbere m rụdụ ehihie anyasụ wụ ya gajiela ya rịela onye ọwụla mma ebe ka m ga-achịkọ anya na ha omume anyị nke taa ma akọọla gị akụkọ achịm Chineke gọzie gị enwere ihe m chọkwara shima agwa nnụ shi jee Chukwu jee igwe uche Chukwu uhe ga-eme ha ahụ Chineke kwuru uhe ga-eme uche mmanụ ahụhụ uche Chukwu kpanyị si ahụga ya ahụhụ kpa Chineke si ahụga ya ha ọwụla mega elu ụwa Chineke hụgacha ya ahụga so ọwụ ha anyị ga-ikwo bịa gbuwe onwe anyị hafuola Chineke he niile kpọọ ọwụla anyị si hụ ya anyị ewere ya kpa ahụ mana steeti Imo onye ọwụla anyị were ihe niile nyefee Chineke aka n'ihi na ọwụ ya wụ mbido ọwụ ya wụ ọgwụgwụ anyị enweghị ike ka onwe anyị asị anyị nwere ike anyị ewere n'ike anyị jije dọga ma kama ashị omenike ji ala na ike ndị Igbo a na-ekwukwasị ọvụrụ agbalaga ya cheki akwa ọvụrụ ọdagbuo a na-ekwukwasị o ji ihe nwa aweli aka elu aka kama ya eweda anya akwụkwọ Habakuk ekwuokwa ya sị he niile ndị nnụhụ ga-ahụ nwa mgbe nta si onye ahụ o rula ọ ga-erukwala ya aka Habakuk chapter 2 gị nwee na Baịbụl je gụọ ya ebe ọkpa oshi arị ekelela m gị kelee onye ọwụla nọdị ya na-ele m ekelechana m ozugbo nnu Chineke m gọziela m nnu ashị ha ọla nwere mbido nwere ọgwụgwụ akịta abịala ngwụcha ya ọ na-ọkwanụ echi anya apali ha
mbọchị nta anya chụọ Owerri nshi. Ka Chineke gọzie gị. Aha m ka ọkwa ha Maazị Uchehana Prince Chima, onye ji kaụnselọ mara that Owerri pikin. Chineke m gọziela gị. Echefukwala ịnọ na-eri ihere mma, kpama ụgba, ṅụma mmị, kpama nkwobi, n'ihi na elu ụwa awụ otu mbịa and alili enwehụkwa windo. Gị baa na nga ahụ ịbacha na-enwekwa brizi ịga na-ekusa gị. Kpere ndụ na riri mahịa gụrụ gị daa. Mrs. Chifule, explosive,